multiply means to do what? Economy. Good evening. Good morning. Nwanne m Okeke ime abụtala m ebe a ka mụ na gị nọ ya lịa abalị a somebody say n'abalị a ekunye were iwe ọ ka enweta brighter picture. Anyị ji ọgwụ ya so nwanne m ka o si adị as it stands bụ na ajọs chọọ ka m metụtala ya aka na one or two videos anyị na-eme bụ inspiration based on ife anyị fụ based on ife anyị maara. Gị nwa bụ onye na-anụ olu m kịta, onye na-anụ olu ya bụ Dawe Igbo eze ụmụ iyo orimili dọla nwoke na-ebecha ebecha. Achọ nke anyị n'anya onye bụ Andy Okeke role ya in politics as it stands today and what to look out for in Andy Okeke. Now I don't know how many of you who are listening to me that knows that man at his prime, dating back as far as 1992. That's when he burst into limelight. And from that day, he never looked back. I know a lot of things to learn from Andy Okeke. Andy Okeke, by the way, is Wafiabo Kenneth Okonkwo, or a presidential candidate called former. So onye ka ọ bụkwanụ onye Nsụka, onye Enugu, ọ gbagota Lagos just like onye ọbụla, gbaa egwu ya, gbagidekwa egwu ya ruo today. Enwere mfụ na life that man nji wepụta n'abalị ya. Onye onye bụ na ọ na-eme ihe mmadụ na-asị ị na-afụ ife a na-afụ. I hope it's not what I'm thinking. Are you thinking the same line with me? Ama mi na wato de fa. Now, ọ bụrụ na ịbụ onye na-like ife gbasara Andy Okeke ya nso enwere ife m ga-akọla ya. Andy Okeke oge o mere that movie Living in Bondage, after that movie ka enwere stars anyị love cherish for many years. I fụla lawyer agụ late, I fụ Bob Manuel Udokwu ọ dị ndụ. Meanwhile, okay, Daniel, these two guys in Polafa, Bob Manuel Udokwu, na the other guy. Okay, fa na star na family Kadivana where. Kafa soap wa fa na emede. Checkmate, yes. Family checkmate back then. Mana Andy Okonkwo anọrọ na ya, Andy Okeke anọrọ na ya. Come on, from that time, I be the way for these people.
among all of them, even Kanayo O Kanayo. So we see other stars, Otachalo Gawa. I be a lot of offer because of that living in bondage. And the main character na that movie, Abolo Andy Okeke. Andy, if art na that movie, ebe a ka onye ọbụla nọchi n'elu aka enu love anya. Ọ dịrọ m ka o nwere onye Igbo that year ga-asị gị na ọ laikụrụ Andy Okeke. Ọ bụrụ naanị na ogbo nwunye ọ nọ ka ịfụ o jiri obi ya wee mee datin. Ọ banyego bụ na ọ banyego no going back. O wee mee datin. So many people chọrọ ịkpọ ya asị ịmụ na onwe fim ị ga-emesi akpọgasị maka the film. So people achọ ịkpọ ya asị mana itu o si ya art na-demonstrate emezie many people love ya the guy. Kpata na o nwere onye mazi afịa na ife ama bụ Andy Okeke. Nwa onye mazi na afịa bụ Kenneth Okonkwo. O mechazi na afọsụzi ndị mmadụ afọsụ ka onye ọbụla amakwa na ọya bụ Kenneth Okonkwo. Andy Okeke na-alị afa maka chi based on Okeke adị n'isi ya. So afụghị ya na ife a bụ surname the guy. Many people amarọ a na-akpọ ya Andy Okeke mana Kenneth Okonkwo. Otu Ọsụọfịa si wee nalụ Nkem Owo afịa. Onye ọbụla afụ fim Nkem Owo TV izi ya afụ Ọsụọfịa the fee kachetara na afịa bụ Nkem Owo. Ana ịma na fim a ya na-enwe ndidi ka fim gwụkwara na nwaanyị na-enwe ndidi eche a na-ebubutere ya producer executive producer starring na nwaanyị nwee time ya. So nwaanyị nwee time ejibọ ya bụ Nkem Owo nna abubutere ya fim ka afọ Ọsụọfịa. So etu a ka onye a si wee dị mgbe a mana ọ na-eme operate in a different dimension wee na-akụ film back to back na-akụ film back to back a na-achọ ya mbiaka o mee nke ọ kpọrọ ya Obinna. In fact the guy artigide film mesịa na ọda artizikwa asị na ọ nwezi mgbe ọ chọrọ ịnụ nwa ofu nnukwu pastọ na Lagos. Yọtago o mesi gaa n'iru nụọ the girl wee nye ya terms and conditions. Onye ejekwana n'ikpu nwa ọgaranya. Onye ejekwana n'ikpu nwa ọgaranya eje ogbugbu. Onye ejekwana n'ikpu nwa ọgaranya. Onye a wee jebe n'ikpu nwa ọgaranya jee nụọ the lady enye ya terms and conditions. Andy Okeke atọ na ọ bụrụ born again. Story ya bụ na Mafoluku ebe a anyị ma na Mafoluku Ochodi a Mafoluku anyị na-ene anya alele o nwe oge Mafoluku dị ka street Ngeji na Amayalia. That is ka ogbe Ngeji na Amayalia. Abuja kwa ka m na-agwago because Mafoluku oge abụ sọ ndị ji ego na-ebido ya. Ọga niile ama ndị Igbo bụ ebe a kafa bisi. Eburu pastọ na-eme ọfụma ịgbagotebe ma Ajawo Estate yetego ma Mafoluku gbagotebe anụ anyị ibi na Ajawo Estate. So ọ bụ na ibi Ajawo Estate biri Mafoluku ọ ndị olori ibisi ebe a. Story nna anyị ukwu ahụ yetego kemgbe ebe anyị na-eje. Now Andy Okeke after ka ọ nụcha nwaanyị anya na-efeel absence ya too much later ya anụkwazie na the marriage agaghazikwa. Oge anyị nọ na ọ gaghazikwa anyị na-edere ejuba ajụjụ because fọm na ejuba oge a na-akwanye gị ebe Holy Spirit nọ akwa ịmago ihe ndị born again ya bụ na the girl na mpịa bụ pastọ so a chọrọ ịma ibe na-esi ya nwa na nwanne ịpụtago 5 face efi ma bịa
so otu a ka onye a si wee maintain o mebekwa fim ịma na onye a bụ fim ọ dị ya na-arụ ọnwa o nwelu ka ebe a na-akpọ ya n'English ife a na-akpọ ya oratorial ability ama m ife ekwesịrị mana iriri ụgwọ akwụkwọ ya eli nna o nwere oratorial ability ọ bụrụ na ọ na-ebu ya ọrụ ị ga-enwe ndidi okwubife otegodu 30 minutes ọ ga na-ehi o nwere ịgbana ome fim na fim o nwere ife a na-akpọ punchline o nwere ife a na-akpọ punchline na movie amaghị na ọtana nye ya that punchline ọ ka o si eme ije ka ya si na eme ọ pịakwa gị another one ọ dọta attention gị ọnya ka o ji emekọtazie na movie wee ife niile a na-ekwukwa ife a onye anụnwa jezi nabazie je mebezie ife lọya akọlụ ọnya to the bar ọ bụrụzie a full-fledged Nigerian lawyer ma gị malụkwa na matakwa ebe stori onye a bidoro 1992 onwe ife dị iche na onye a na si Ronaldo ndị ya na ya bidocha apụsigo n'ife a na-eme nyanwa ekwechiri na-ene ife niile na-eme Nigerian movie ebe ọkụ nyụ ka awụsa n'ọnwa Sam Dede nyanwa bụ lecturer so ndị otu fa mgbe a gasị ụfọdụ anya maazi ebe kafa si wee je mana onye nke a bụ lọya nosi ike ibe nwere ife nchọ ka ị na-epik n'ife nna gwa anyị n'abalị ya consistency and mmadụ you pursue after relevance and Okeke pursue for that relevance o decide na ya ga-stay alive n'efu mmadụ onye nwelere one reason iji respect onye ahụ enwere ife m ga-amụta na ndụ ị ga-abalụ m uru so oge o mesịrị pụta for presidential elections ọ gara ọfa because many people dey take it serious for further leadership quality n'ime because na afọ ya so onye movie ama mgbe na-aghọta ọ bụrụ na ọ mee movie for the first time na-apụtawa agolo onwe ya o nwere ka esi ya afịa a na-afịa ka ọ George mụọ ga-alụfa ịmago onwe afọ ị ga-anụ si na fa na-apụta for presidency etu aka nke ya ga-adị ekene eme mana a na-afịa n'onye fim ịmara ndị fim mgbe ụfọdụ adịghị take fa serious agbanyeghị na fa bụ stars fa bịa nyefa wee fa stars mana ọkwa ma onye fim nwere ike dị okeshọn gị ife dị anya eme obebe akwa ọ na-ebe akwa ọka ọdọ crowd o mesị ọ nara gị ego o ji be akwa n'ọdọọlụgo ndị mmadụ ife a magic ha na-eme so o mere mgbe ụfọdụ adịghị take fa serious amami na ghọta now Andy Okeke na handle cases as a lawyer si ebe a na-agbala ego ya ana since ya call ya toba anyị afụba ya as a failed lawyer because n'oge o bupụteziri onwe ọfụma to the public bụ oge anụnwa ọ join Labour Party wee bụrụ spokesman oge akadịmanụ bịa tọbazi ama ụtọ too much o nwere ife nchọ ka iwelụ na ndụ ya n'abalị a nenezie Peter Obi anya chọrọ compare the two ịma Peter Obi enwere oge o ji wee mee enwe ife politics ya main market dị ya na-arụ karịa asụ onye Igbo ọ bụ ebe mgbe ụfọdụ ọ na-agbanyalị akwụkwọ niile Peter Obi gosi ụmụ ebe a niile ọ gụrụ Harvard School of nke ọ gụrụ nke 2000 nna ebe nwoke nke eziokwu ike onwekwu ife dị iche na Peter Obi na si ife ha niile bụ the same kind of people maka na ebubutere egwu profaịlụ Peter Obi ebe a ebubute na-ajụ ka iyo skuulu nke dị na School of Business nke a na ndị otu management Nigeria nna ka USA agụkatara gị ya so ọ bụrụ na nwoke na-eme business decide kwa ifugokwa skuulu a
ya ga-continue life ya ịghọta ị na-enezi anya ya aghọtachi ya ọ bụzikwa onye Anambra na-eme ụdịba onye Anambra ọ nọ na Koncheki ya nọkwuo na nke ene ya ka o ji wepụta kampen ya 2003 2003 o nwere ka esi fịa afịa aka dara ụda based on family name and all that egwu akụba so o nwere ka esi wee fịa ene ya anya ana ihe Godfather na-afụ anyị fụnarụ mgbe anyị wee sị ngwa atụeli akwụkwọ so the man adịkwa consistent since that 2003 and 2007 ọ chịbaziri ọ dị relevant ọ nọ n'elu achọrọ m ka ị na-enene mmadụ na-aba so last ọ bụrụ na Peter Obi nọzi na ADC mana Kenneth Okonkwo anọrọzi na ADC nọ ọ pụgo na Labour Party ọ resign n'oge si na Labour Party pụọ Peter Obi nọ eme onwe ya emesịa si na Labour Party pụọ ka aba sị ka fọmụ alliance enwe ADC onye ọbụla a na-apụtazi di ya Kenneth Okonkwo as Andy Okeke ma eri oge o ji wee kwugo okwu mgbe o bido selụba Peter Obi efulia as no selụlọ kandideti ya ọfụma ka efulia no selụlụ ya ọfụma ijuọ m mma gwaghị no selụ kandideti ya ọfụma bupụta afa the party fight alụ the party welu wisdom ya na charisma o bu wee zụọ dị afịa imagine na afịa nke ya ka ọ na-azụ like etu a na-achị ime 2027 na imagine na afịa nke ya ka ọ na-azụ enwere ike na-asị na ebi ọ na-agwa onwe ya sometimes ọ mmadụ si ka ya were aka ya defend onwe ya na court ma mewatara na it's possible. So Andy Okeke who is that? Who did that to you? Who did that to you, please? You talking about who is he? Are you referring to me? Are you referring to me? Okay, I hope not. Oh, you said years back. Yes. Are you okay? You said yes, sir. Are you talking of the program we did yesterday because of Blessing CEO? Was it yesterday or the day before last? Okay, all right. Let's move on. Now, for Andy Okeke goes when I market Peter Obi. That man, for me, I like him, Andy Okeke. Ọ dị eloquent. Ọ ga-ekwute nwa ọnụ ya. And ọ bụrụ na ọ dị right, ọ ga-eme ka ịmalụ na ya dị right. Ife ọ bụla ọ na-apọsu si ike, na-afụ ya na-efe aka ọ na-apọsu, and ọ ga na-prove ya to you. Mana ife nna ajụ bụ ndị Igbo ọfụrụ that quality in him to be a leader. Ka anyị ka na-eji anya iji afụ ndị fim na-ekili ya. Ife nji ajụ ajụjụ abụ that na this time anyị nọ anyị anọzi na the era of ji nwa obodo, the era of Emmanuel Iwu Anyanwụ, the era of Atọ Nzeribe, the era of ndị otu ya ma ọkwa dike fana ndị otu ya. These people are all gone. They don't live in this generation anymore. Who are those people ndị ga stand for ndị Igbo in the house of in the parliament or wherever? Imagine ụbọchị a ka anyị pụtara wee luzuo mmadụ ka Ifeanyi Ụba
odogwu Igbo ji wee dị ebube maka na obusinike dị na-agbọ na-agbọ ịghọtago ọ dị ka ọ dị kpọba ọ dị ka ọ dị achọlụ ka ọ dịkwa n'Igbo ka ọ dị n'olu mbọsị amụ odogwu na mba ka amụkwa ọgbọ ya o nwere ndị anyị ji wee bili the era of Oliver de Coque apụta kpọọ ọnya igwe abilikete eze afọ na eze ogo gbuzue ebe a niile era anwa agana Oliver de Coque na ọsara efe agana ndị a niile fa akpọcha afa ma ọkụzụ junction wee chief ọka mee ichie gburugburu chief John Nnebolisa Okwele Holdings eze ego one of ihe ala Chris fa Jafak Motors fa nna ukwu Fred Ajudu afa etu a o si wee kpọsịfa afa kpọba kpọsịa ndị a niile apụsịgo n'ife a na-eme na all very few bụ ndị dịzi ndụ n'ime ndị a dị ndụ very few bụ ndị ka maintain bụkwa na maintain ya na high level azụ agadi so ifu na era agago maka na ihe niile akpọ afọ nwee nke dịzi below 65 na ndị a niile ọ kpọrọ afa the survivors onwe nke dị less than 65 so generation onye dị 65 years makwa ife a na-enye ya PG obodo na-ewere PG fanye onye dị 65 obodo ahụ chọkwa ịga n'ihu a na-eme ya eme a na-achọ ọkọrọbịa okwu siri ike na ana dị 35 38 40 nye ya amami na aghọta na obodo niile ịda aga n'ihu so ijeje weta ndị dị 60 something ndị a agago ka ezi ndị Igbo nwee kịta na-ekwute efe ọnụ fa bụ na ebe ọbụla fa nọ fa na-achalenji ebe ọbụla fa nọ fa na-ekwu na ka o si dị anọ n'ọgbakọ ndị Yoruba ịzata ọnụ ndị Igbo because I remember back in those days na Lagos anyị nọrọ na street ndị Yoruba na-eme anyị nwa na-eme anyị ma na eto m na geto eto na amụkoko ịma ebe amụkoko saịdị orile alafiafa ngwongwo na ngwongwo ebe a niile so o wee bụ na ndị Yoruba na-enwe ka wesi welite ọnụ ka akọ ndị Igbo anyị achịrịkwu ọnụ wụọ fanwa ọ bụ na ọya ka ị na-eme ọ bụ na ọya ma ya bụ na na-eme mkpọtụ anyị ekweta na fa ga-edifiti anyị so that Igbo mmadụ ga-adị proud na-edefend ka ndị ga-edefend anyị who are those people who can defend us ma apụta n'ọgbakọ na-discuss national issues ka ndị anyị na-eme expect ka fa jeela anyị ọkwa ụdị mmadụ abụ Ken anyị kwesịrị efu a true leader n'ime maka na ịnenekwa ndị kpọrọ leaders na rekọd fa akakwa ya nwa mma ewepụta your own leader na ya access anya ebe a aka anyị malụ ife dị iche onwe na-enye ibie nri agbakọ risef anyị afụkwu na onwe ndị a na-enye nri mana anyị bụ ife art taa na kọtụ ka o ji eli nri ife art taa na fim ka o ji eli nri yitego as a politician ọ bụkwa ụmụkwa ndị ga na ya amami na ghọta na onye nkili ka ọ bụ ife nkili mma kedu ife nkili ebe ọ nọ dị gaghị gba mbọ ka nwoke ma ndị Enugu befe ama afụkwa qualities nwoke a nwee ịmụna anụ na ada acha anya dị n'ogosi ya mba Okeke esi afịa a na-ali eche na Peter Mba ga-enye ya ezigbote ọlụ n'ọchịchị ya chọọlụ ya ezigbo ọlụ onye a kwesịrị ịbụ spokesman ya sef I like this guy ọ ma ekwu okwu ọ ma ala ife na-akpa anyị nke onye ọbụla nwee ebe ọ dị good Ndị Okeke dị good n'ikwu okwu ọ na-eme research ya ọfụma ana ọchọkwa ebe onye a na-edifend ndị Igbo na-edifend ife LP
mekọrọ ọkpọcha apapa asụrụ apapa o nwere ka o si wee kparịa dị man yotego otu a barista Darlington si wee kpọọ nka amụpịtọ so Andy Okeke ọ na-agbanwe nke ya ọfụma, ọ na-edifendi ife ndị Igbo. So any party ọbụla nwanne anyị nwoke bụ Peter Obi nọ ama na abụgozi na Andy anọ na that party, Andy agaghị anọ mmadụ dịka Sowore agụghị okwu enyi ha ka ọ gbachite ya nkịtị. Mba, the guy dị well groomed, ọmụ ya na-eme. I love the guy. Ma for you, amakwa m uche go whether I'm in love ya ma ọ na love ya, mana ọ bụ ma mmụọ asị na the guy dị good. Anyị kwesịrị itake ya serious na-ege ya ntị. He dey talk sense. Anyị kwesịrị ide-ege ya ntị. Ọ na-ekwu okwu anyị na-ege ya ntị. O nwere ife okwu concerning the city boys. Na fana na afọ ndị na-atụtụkọ crumbs from ya ọ bụrụ na ọ kpọrọ ya crumbs, o nwere ife ọ kpọrọ ya, ọ dị ka mmadụ, ọ dị ka esi corrupt or dirty crumbs, o nwere ka o si wee tii ya. I will still get it right from the table of Tinubu. So ọ pụta voice ya out wee ka o si dịrị ya, and ọ dịkwa up for debate, ibi ikwu ife bụ uche. So I like that guy, and ọ makwa how to respect people. Afụbeghị ya ka ọ pụtara one day kpoghe ọnụ na-akọ Igbo politicians ọnụ. Afụnụrụ m ya ebe ọ ga-apụta na-akparị this politician, na-akparị onye nka, na-akparị onye nka, na-akparị onye nka. No, afụbeghị such thing. So that guy is a good leader, if you ask me. Anyị kwesịrị ịna-anya na side ya na o nwerere ndị ga-replace old cargoes anyị maalụ, and ọ ga-akala anyị mma na anyị nele anya towards the side of ndị bụ na fa na-ekwunye tia. I'm not talking about people like Uche Ogbuagu, who was in his days as a comedian. Ọ na-akọ all the time ife gbasara government, bad government. O mere kpọọ ya bad condition. So o kwuru a whole lot of things, create your awareness through comedy. Now what happened? Ozugbo e nyere appointment in the government, onye a na silent ozugbo. Okwuzi okwu. Ọ ga-abụkwa the same as Andy Okeke. Ọ bụ ụdị mmadụ bụ na onwe ka esi wee favor ya na gọọmenti, ọ na-akpụzie ọfụzie oji, ọ bụrụ ọcha ofe ọcha ejibe oji. Maka na ụfọdụ ndị mmadụ today ka na-akpọ mmadụ anywhere bele face, not knowing na ya nwa sef na bele nke face bụ na onwe the connection. Amaghị na ghọta na o nwere ike enye ya that connection kịta nke ya bụzie n'igwe anyachi face. Yeah, so onye nke a kịta or a issue of na ọbabeghị ya aka na enye appointment echi na ọ ga-eme ife a, because eji m nke Uche Ogbuagu wee malụ, eji m ya malụ. Some people ada eme this thing because of humanity. Ha na-eme ya for a certain purpose, ha nwee target ka create awareness, just like iPhone n'aka Reno Omokri emegide abịa call ya for 1 or 2. Ozok today emeli enroll as one of the ambassadors of the country. Abanyego ife anyị enyezi akịta bụ diplomatic passport. Ọkwa agbagotego country ahụ atụnyere ya nwa bụ president of
ndị be anyị na that country. Nnukwu ọkwa ka e nyere mana onye na-akọbu na-akọ before, so it could still be the same thing here as a movie actor. Mana ịjụọ m mmasị gị no matter what, as long as onye a na-edefend afọ anyị with facts, ọ bụrụ idefend ya na ka aka ọkpọ ka anụ ọgụ ka esebe no na ka o si dị na gị jee chọọ ya n'ọdịna constitution of the country. Even oge ọ na-ekwu na court enwero right stop ife dị what inside a political party because of the national secretary and the national chairman INEC ọkwa INEC ka ezi onye na-akọ ya court na-ekwu dat na ha anọlụ ha na ha kwesịrị ịbụzi nke abụọ nke ọzọ. So ya nwa apụta na-ekwu na mmadụ na-aba ahụ kpọrọ afọ onwere onye Igbo nọ na ya, fa abụọ onwere onye Igbo nọ na ya, ofu ka Igbo Yoruba nke ọzọ kwa ma ọ n'Ekiti. So ndị Igbo anọrọ ya bet ya nwa bụ onye Igbo ọ na-agwakwa gị na eko si wee dị na eko si wee dị efu dat ihe ọkwụ na ya bụ what is right. He stands for what is right agbanyeghị who is there. And ife niile ọ na-eme bụkwa itrokwa ọkwa ọ na-etrokwa light towards ịmago na-eche the light towards our brother Peter Obi. A na-enwe forerunner. Aga m alaiki efu Andy Okeke wepụtakwa onwe ya again etu o si wepụta during 2023 general elections presidential. Ụdị mbọ ahụ ọ gbara, I would like to see him again because na some months from now a ga-achịtachinyelu Peter Obi because anya ha adịgo na ADC ebugo ụzọ bụrụ El-Rufai na-agbakarị ha na ana m afụ na aka ya enwe serious issue na that party maka na Tinubu ga-infiltrate that party and ha ga-achọ ka ha frustrate Peter Obi. Ọ ya m fụrụ na-akwado ebia. So I would like to see you ka ị ga-form alliance with Peter Obi, gbaa ya nso, sacrifice kwuo ya once again for ndị Igbo because na eri na onye ọbụla agbalụ mbọ ya anyị mere in the name of ndị Igbo ka anyị puchu our own ka o jebe. That's why na ya narị ashishi anyị mere ya voluntarily as our own. One, onwe bụ onye Igbo smell the seat since the time of Owele of Onitsha and the system of governance in dị iche anyị testbere. So that was the closest ndị Igbo bịara in this whole contestation of presidential or presidency. So ya nwa bụ the farthest and the highest time I make an attempt. Anyị che niile gwara aka anyị niile kwadie. Afterwards, I added a bit disappointed in the sense that na pursue had the thing twice which I no ga pursue ya. Ebe ọ bụ na ọfụ na deny ya ife ọ chetakwa ife mee 93 and that 93 yi the result oge onye ọbụla bidoro ewepụ ọgbaghara dị na Lagos mgbe Babangida ọ ga-agba ọsọ. Babangida agbara ọsọ a whole president gbara ọsọ gbapụ si na Dodam Barracks ebe ọ na-achị gbana amị na Beko Abuja dịka ọ nọ mgba gbana amị na ọ gbara ọsọ a whole president gba ọsọ. Anyị cha niile onye ọbụla agba ọsọ, ndị Igbo anarie, ndị Hausa na Yoruba niile ana 1993 na mmadụ winụrụ election onye eje kansụl election na ya emekwa eme ndị Yoruba kwechiri datin bịarezie Babangida agba ọsọ ọnọzi na siti a na-agụ ya ka gị werezi onye Yoruba tie ebe a si ya jide godo dị ọchịchị akpọ ya interim gọọmenti. Onye nke ahụ anọrọzie na the seat Abacha wee were iwe wee pịaka anya pịakapụ ya dị ya nwa bụ Abacha ga-anọ nke nwere na-enye ya command
as a head of state and chief of armed forces. When I need the man, I don't want you on half self. Piaka the man, Chopieva, Bro President. Now, on your win election, Babiola, a pony I. So, when even you and what telegraph Havana, on a favorite voice of the people. When that man die, that man pursuing if you believe in ya, which is that presidency. Kia rule on Libefa. Much about that in one. Macano just declares you are president. Abacha, I don't know, you declare go where president, where you believe. Believe my anger. Or not 5 years in anger. Abacha won. Now we tip your won. Found within the space of 3 months. Hey! So I na here to us in our capital be here. Happen the way here and achieve where they attain. Not the way this Nigeria. You know, Babangida also with the general and any of the way the country, but the citizens. Okay, Hakwadota. He bido mebe onyala ma na citizens abiago. Onye ọbụla agba ọsọ na-abịa nna ya obodo ajụọ oyi ozugbo. Nigeria dị ka ebe nwere COVID. COVID self afọ ari total compliance ka nka. Guy, you must go home. Ị ga-ebiri na Lagos that time na obi you nwekwa liver. Ịpụta na street, ịpụta na the whole area, onwe ofu mkpụrụ mmadụ ya. Ndị Yoruba na-ekwere ana self, egwu adịghị ekwe ha bute iro. Ndị Igbo anọchi everywhere. Ndị Igbo na so ndị nwe Nigeria eme ọnyala president agba ọsọ. Kịta ka ndị nwe Nigeria pụtakwara ka ama ọnyala ka ihe na-eme nwanne eje ka ama ọfada Peter Obi ye ka ama ọfada onye ji okịta ọsịgo na ọka awụfu ọbụla ọbọ nke ụka chi wufu ọbụla ịchọ iwufu ọkwa ebe onye ụka ọka nke Jizọs ke Jizọs eme ya nwufu awufusichara ya na nwoke ataalụ awufu ọbụla Jizọs ọ bụrụ nke ya bụ na eche nwụrụ ndị na-achị na eze na-aghọrị ndị ọ na-achị anybody ọbụla na-achị ịbụ president ma ọ dị ready to die for ndị ọ na-achị onye ahụ abụghị a good candidate ekwukwe nya n'oge ichemọsọ igwe obodo ka ọ ya bụ eme ya na-agwa igwe na igwe ọbụla nọrọ na palace ya wee na-achị na igwe arụrụ ala na kwesịrị ịnọ hia na ọ na forefront na ya bụ number 1 man na King David na ya na-ebute ọ bụ otu ya ka anyị ga-agwụ ya president ga-adị ready ọnwụ kpọọ ya oku ọza on behalf of the whole Nigerians ekwu ọha nche ọ bụ na o rukwalụ ga-ejekwa n'ebe ahụ ka anyị gwakwa Kenneth yoya ma ọ bụ Kenneth anyị agbaghị ya tiketi ya pụta ntị adịkwa ana nnukwu ihe na-ekwu aka m ji wee sị ọ bụ na a ga-emenwu ka emebe Peter Obi na Kenneth Okonkwo anyị chọrọ ịfụ ha ana ka anyị fụkwuo more and more of their kind ndị ga-apụta in this political arena. Peter Obi ọ mmadụ ga-amaket ya ana onwe ndị ọzọ ga-amaket ya karịa ndị Igbo so ekwesịrị inwe many people pụta kịta even among the analysts enwe a na-epush to withstand ife na-akwado ịbịa maka na ọ ga-abịa a ga na-afụ ya nọ total witch hunting a na ị ga-afụ ya nọ witch hunting naked ị ga-afụ ya nwoke chọrọ echi 2027 ofu onye ga-anọchili ụzọ ka esi a na-ekiri onye ekiri Tinubu enweghị ike ịtụ Atiku ụjọ eluo na nke a efu clash of the titans and Tinubu ji power of incumbency and contact Tinubu kata ogologo na as a sitting president ka nna agbago
ego Atiku kpọrọ oricha anya gịnị na anyị na-afụ na oji ego na oji onye ejizi ego adịghịzi ka etu ọ dị mgbe ahụ ya abụzi ego agadi nwa value onye ruo 80 years abịa echi anyị mba so Tinubu ada atụ ya ụjọ ma Tinubu na-atụ Peter Obi ụjọ duto na onye Igbo ana ọma na Igbo nwere nọmba nọ na sensus ka a na-aghọrị anyị ka anyị na-aghọta na anyị pempe onwe ndị ka anyị na nọmba na Naịjirịa onwe ndị ka anyị na population ọ bụ nke a ka ịmụta n'abalị awali a na-akpọ onwe ha ndị tribe nọ na Naịjirịa ka anyị na population ndị na-akpọ ndị Hausa iche na ha ebuga ebe ka ha bugara ebe ka ụlọ ha dịsịrị dị atime na Hausa ruo mmadụ ole maka iyi aga 100 kilometers o nwere ofu mkpụrụ mmadụ efu echefu afefu amakọnụrụ ọnụ na ebe a dọbatara ọkụ waya one local government ee si Igbo bụ the highest na nọmba onwe ndị ka anyị metara jee n'every steeti Nigeria etu aka esi tụkasịcha everywhere ya eti ịbata ya n'Igbo mmadụ a na-ekwe oyoyo na wow ụmụ iyo ekenekwa m unu once again so dịka m gwara unu anyị chọrọ ịma ife bụ your opinion ị na-afụ a true leader n'ime Andy Okeke ị ga-adị loyal to his government ị like his own style anyị chọrọ ịma ife bụ uche gwa ya na comment section anyị chọrọ ị na-ebu nwanne ya na-akpọ ya baala na ọnwa ejetago adịmma ebe a ka anyị chọrọ ka m nweta ya n'isi njedebe n'abalị ya echi ga-abụ echi ọma n'ime ndụ anyị niile ebe anyị nwere olileanya na echi ga-adịla anyị mma ọ ga-adịla anyị na mgbe enwere m olileanya nwanne m enwesikwa olileanya do not waver n'ọlụ etu isi n'ọlụ n'ife dị mma nwa ya gazie elu unu n'ewe Igbo eze ụmụ Igbo